na-enye ego n'ihi ihe ọma ha o mere m. Ihe mmadụ na-echeghị m ga-abụ ka m mechalụ wee bụrụ. Ekelere m chi na-enye nwa n'ihi ihe ọma ha o mere m. Ihe mmadụ na-echeghị m ga-abụ ka m mechalụ wee bụrụ. Oyi. Apostle Philip Simdako. Hey. Simdako. Ava nwe ka o si wee daa n'ọnụ. Because that Simdako. Ndị mmadụ azaghị afa. Patrick Okafọ. Nke a na onye abụgodo afa my father. My father bụ Patrick. Bụrụkwa Okafọ. Mụ abịa bụkwa Okafọ. She baby o tekwa since 2019. I never see you. Ekopụlụ m ịgbala ọsọ na Merinati. Chibuike Ọgụanya. Ifeanyi Victor. Sindako. Joseph Okafọ. Chidera Merinati. Ya Mary. Patrick Chijioke. Henry Ndubisi. Ifeanyi Victor. Sindako nwanne. I greet you nwanne m Henry Ndubisi. Ọ ga-abalị Stan U Junior. Sindako. King. Mary Nati. Hey, African Black Gold. Melanin Black Gold. Nwanne Henry Ndubisi. Kenchabo mo happy weekend. Nwa otu anyị mapụtara ebe a achọ nke anyị na-ekene apụtara na main market yesterday wee zute onye ebe anyị wee kenesịa m wee sị m na ọ like ife m na-ekwu mana o nwere area m na-akpatụ aka nya ka like ya ka mmetụ aka mmụọ side a wee sị ya nwanne m which area dị ya wee na-agwa m na area ndị ụka anyị kpalụ nkata mụ akọwakwala ife bụ iwe m where the damages ụka wetego mụnwa n'onwe m oge m na-agwakwa okwu a o nwekwara ife mfụ ịmaalụ na eziokwu asụrụsi ekwu na ife na-enye anyị nsogbu mgbe ụfọdụ bụ na o nwere ike oge a ga-ekwu eziokwu ọ bụ na ọ metụtara ịmaala ike ka ekwuo enya ka arapịa abịa n'uche gị ya ala isi ihe nya dịba kene mana ịmakwa ya ka eji si na onye mmọnwụ ya dara ada mana mmọnwụ ya dara ada. Many of these bloggers na-afụ ịkpọga ya bloggers ma onye entertainers makwanụ ndị a na-eme ife a na-eme. Many of us nwere topic anyị ada like discuss. You know why? No man had the guilty in that area, so you no go want discuss am. Mana mụ na like discuss ya. Nega kwanti. An ma like discuss ya. Kwa ebe ahụ okodo m. N'ife ji ama odogwu abụrụ na okodo no ka isi kopụta isi gị na ya. Nwekwa some people na mafugo ebe their moral na-ada. N'ime mistake. When I go na ịchọ ka inwe headway ịchọ ka ịpụta na ya well that mistake ka ọ bụ a deliberate one na ọ bụ na iwere ya ka ọ bụ a deliberate one na ọ ga-enyere gị aka ichepu your life again maka na gị nwa bụ onye na-agwa ndị mmadụ sometimes ihe afọ onye ga-agwa gị a na-afụ gị n'ịbụ Mr. No It All ilukwe mmiri a na-eri n'ụwa na-agbanyere onye ọbụla fim ọsọkwa ya bụ na nga ebu anya ndị ọzọ ji afụ ụzọ efukwa niile idiri ọnụ mgbe ụfọdụ ị na-idiri ọkpa o nwere onye onwe ezu oke be afa mmadụ. Now anyị nwa abịa chitalụ ndị ụka agwa m na mmelụ Jizọs nkanta o depend ife ịkpọrọ Jizọs ọ bụrụ gị Jizọs anyị bụ ndị omenala fọt anyị nwere dị too much na ọ bụrụ na o nwere ndị ga-afụ today ife sọ gị ka onye nụkọ ha na gbasalụ chọọchị send you chọọchị ahụ ka ọma maka ọkwa gị ife ndị omenala mere ya itibe mkpu ibebe akwa ife niile abụọ ada na anyị bụ ndị mmadụ na anyị nwere nya mmadụ dị oji
onye ojii obi anyị dị very dark. Ya kpatara mgbe ụfọdụ ihe ndị ọcha ya na-aka anyị mma kama ị ga-anwụ n'aka onye ojii onye ọcha gbuo eyi. Ọ ife ụfọdụ ndị mmadụ fụrụ ya maka na ọ na-abụ nke anyị ji anyị jidesie enyi ike tado kwechiri di a. Omume anyị na omenala mgbe ụfọdụ jọrọ njọ. Efe ụfọdụ ji wee banye n'ụlọ ụka sị ọ bụrụ na n'ụlọ ụka ka ya egbufasi gbuo fahi ya, ọ bụrụ na ebe a ka ego ọkpata a ga-agwụnye agwụ. Onye akpatala Ebuka Obi ji wee kwuo na ya na-ana Ngokpala, ya na-achọ ana. Ozugbo o kwuru na ọ na-achọ ana, achọtagoro ya ana chap chap. Achọta ana ọkwụ ụgwọ ego niile ejikwa ụgwọ ana ahụ etinye ya shishi men kwụrụ the money. Ebutesi ego from different angles. Ndị feel na Jizọs meelụfa ife ọma na-ewepụ Jizọs n'aka egbugofa. You can't blame them. Na ọ bụ na nne ya na nna ya gbabara n'ime chọọchị, ndị omenala ka ala imefa like this. Omenala onwe obodo ị ga-eje fafụ na progress adịrọkwa n'obodo a, mana still faji tadosie mmadụ ibe ha dị ya. Nwa ọbụla si esi bata buru moto nata, ọ dị ka eme na-alụ na igotenwu moto. Egbu gị egbu akwanyere gị accident n'ụzọ, akwanyere gị accident edebelu gị enye ule, edebelu gị enye ule, achọ something a ga-eme gị to eliminate you. Inwe anwa succeed nachighị azụ business gị ama aga. Kedu ife ị ga-eji were ego dachi onye nọ n'ụlọ were aja gwọbalụ gị ọgwụ? Ife a niile chụrụ some people chụba afa n'ime ụlọ ụka, mana ịma na anyị si ka anyị kpaa aka n'ụzọ omenala ebe ọ dị bad, a na-asị nna dị sure na ị nọ under pressure, dị sure na ndị ego biba gị this that. Ọ ka anyị na-ene n'onwe anyị asị mmadụ anyị bụ na obi anyị jọrọ njọ, obi anyị lụrụ unyi, obi anyị dị chịchịrịrị etu a. So ife ụfọdụ na ndị mmadụ nọ n'ụlọ ụka, iruo n'ụlọ ụka afa enwee nwa obi aṅụrị ka Matias Ezeakobia tinye nke o tinye. Ị na-ewe ekwu m sị na ife a abụghị omenala ka ọ na-eme nke a na, mana o nwere ihe na-abụ na na-arefine ihe arefine a na-echenji. So ọ bụrụ na ya nwa chọrọ ka o chenji the face of omenala, onwe anything dị wrong with it, which na mụ nwa chọkwa n'ụdị a ka m ga-eme. Echi ebe ihe suit ịkwado ezigbo nkwado dịka mmadụ bịa a na-ebịa na nke m ga-akpọ Hennessy nye gị, ị ga-eri nri time a ji aṅụ mmanya ruo onye ọbụla aṅụọ mmanya dị oke exchange contact ka ọ ya bụ next week ị na-abịa mara ihe iji abịa ka anyị wee grow together. Amami na-aghọta ya na ọ bụ asụrụ ya na-eme omenala si emezi ihe ọzọ, a na-eme omenala na-emekwa ihe ego, a na-erisi ego ike maka iruo n'ụlọ n'elu nke Ebuka Obi. Ọkwa n'ụbọchị a ndị USA kwuo na ha wetara ego one dị ona. US buburu ụzọ bute agbamọ 1 million ka ego one kafa bute. Adịkwa nke ụbọchị a ndị Anambra nekwa Anambra nke ma ka schedule install ka time m ga-etinye gị na after 4 continue 7. Okay, Sunday 1st September. So ịba na ezinụlọ dị iche iche, o nwere nwa kilikili okwu mmadụ na ibi ya ga-enwe okwu ekwesịrị isetụrụ ọfụma. Ife izi ga-agba onye be anyị n'obi ka eje butegodo alụsị dọba. Mgbe ụfọdụ ju onwe ọ bụ onye anwụ ka mma ọ kwesịrị mbute alụsị kwa gwa mụ na mgbe m bute alụsị jee dọba ebe m na-eme na my fish pond. Nekwa m nwa aja iru biznes nsi ka nna eme maka ha si m jee chọọ ihe m ga na-alụ ndị emepe fish pond na-ewe zugide m ori ntọ na azụ nzụpụta nke buru ibu ekukuru ha nnukwu chịrịkwa ndị kịrịkịrị were na-egopụ nri azụ alịrị ya na-egbu m onwe onye for my pain. Mana emesi ndị ebulu alụsị dọbalụ ha ebe a with intention na onye na-abịa abịa ọbịa ọfụ nke a ka ọ gbaa ọsọ, mana anọkọta abụ obi mara agwa m ọ bụ onye anwụọ kịta ka ege nwoke nje ebuli ya njekwa bukwe dị alụsị bu na ya jekwuo gotekwuo ọkụkọ gbukwuo ori asị ya thank you na ya anyị gbu na-adụ ana m ebi a practical life. Ife mme ka m ga-agwa gị nke m mara mme fọk up ngwakwa na n'afọ ọgụ m up asị m alụsị ya thank you very much daalụ nwanne m ọ ka mma otu ị na-ekwu ọkụkọ jide na
ụfọdụ ndị be anyị bụ na anyị ebute bịa dọbalụ onye be anyị nwere ike ochebiri gị na-akpọ ụla n'abalị ọbịa wụsachalụ gị ihe n'ọnụ ụzọ ịpụta ụla ụzọ ịzọlụ oje n'obi ya ọtọ ya ọnya ya maa na anụ onye be anyị a ga-eje n'azụ je kọnaive wit ndị vileji okwu dolo ya na anị aba anị nna gị agwụrụkwu ọgwụ gwọ onye be anyị ga-agbalị isi gbaa ya n'ime ọfịa ị na-ekwugharị ịbịa ịmana the worst ife a ga-eme gị bụ okorobịa na-egekwa ntị o ife a na-achị tanye okịta abụ alụ ntị ka ọ ga-abụ ifu onwe gị n'ọnọdụ dị ona ka ị malụ na-ekwe ebe your problem si ọ bụrụ na ebu somebody na-abụ ịpụta ụla n'ụtụtụ iwu arụ ka ndị ọzọ kwado ịmapụtakwa na ya pit ebe a na-afụ gị mana otu a ka ị esi kwụgharịgide chiejie onwe ofe ihe ma ịlụpụta taa ị na-erekọdụ just wee kịta tekibe note ife a na-akpọ ya bụ mkpasa anya ife mkpanye a na-akpanye ya mmadụ akpanye ị na-agagharị from month to month na achievement oyi nwoke nke ọkpọ gị machie n'iru moto apụọ ọrịrị ka o jefu ọyịya ka ọ ji efu gị nwa ga-eduga ya eduga ọyịya ya na eji diilu oluo ha kụọ diilu ha ị na-aṅụ sọ mmanya a na-aṅụ mmanya na-akụsi n'ụka na-akpa diilu emechaa ya nọgide ebe a ịkpọziasị mechie elu gị chọpụ na chi ejie na ịnaba ịkpọsesga ya bunatara ya akwụkwọ obunata akwụkwọ na ya etu a kwa echikwe amapụkwa chọpụ gị anyị da-anọzi ya ma ọ bụ na inwe ndị na-enwere enwe ọ bụ na ejenti ka ebu ebe ahụ kwa anytime ifuru onwe gị na ede imelụ more movement da na ebe ị na ofu ebe a nọ malụ gị a na-echeke movement ọ bụ na ọnwa mkpụrụ ọmịta malụ na onwe n'ebe alụrụ ọrụ n'isi ya ka eji si na onye na-akpa na be dibịa ada anwụgbuo kama na ego ada adị ya n'aka mana ịma anwụgbuo na ndị a dị extremely wicked. That's why some people know they come back again. Ọ bụkwa na ụlọ adịrọbe nne ọ bụkwa maka insecurity nke a ndị mburu na ndị egbe mana insecurity nke ya bụ efugokwa ndị ene ya na-abịa na-achịrị gị ọchị na ịbatịrị iji gị ego onwe onye na-ama na ịnọ ịnọrọ cheki ya ka esi gwa onye na-anọ onye nọ n'ụlọ okwu onwe ọtị akwa ndokpe ebe na chief ka ikwu okwu etu akwa ka esi chief gị one day onye nke a onye ọsị arịa bụ n'afọ ya na nke a onye nke a gago erigi ya onwe eze ị na-agbakwa ha nso one day etipịa gị nọrọkwa like them if you first ji wee were isi wee manye n'ime ụlọ ụka so ọ bụ na ọnụ ụlọ ụka ka ọ ga-spend ego ya niile ọ dị ready ije spend anya dị ya innocent ihe ọsịgdo na onye akpatara anya bụ ego ka ya rie ego ya ka ya si wee kpa na ọ gbasara anụ ọ gbasara ọgụ ikwu ọgwago na Jizọs bụ ebe a nọ ife odumeje ikwu enukwu a na ọgwago na Jizọs a ka ọma anọ Jizọs ka ọma nene ụdị ego ebuje na nke Ebuka anyị na-ekwu wee sị ka anyị rizi na ọnya ihe ebuje na nke Ebuka bụ na generation nọ kịta na afịa ọ dịghị ka ọ bụ ego a na-eweta na nke Ebuka is nothing compared to ọ bụrụ na ịmụ ụdị ego ebuga na nke TB Joshua ị na-ene anya nke anyị wepụ ọnụ na saịdị ahụ Bishop Mike Okonkwo ya nwe the Redeemed Evangelical Mission agbaghị ụdị afọ ego a na-akpọ na nke ya before itibe mkpu n'enu Mbaka a na-ekwu okwu Ebuka Obi anaghị ebe a Mbaka m ji mere ihe na ya ego ole ka o gori many people donate ya na ha free na community edonate ye n'anya jide mgbe ya bụrụ na Jizọs bụrụ ya wụrụ ọnọdụ ka ama ma akụkwanata aka ndị ọjọọ nọ na vileji ịmana na-eme ka anyị na-achịga na omenala let's go back to our root ụfọdụ ndị mmadụ ewee feel onye ọbụla ji ebupụta ọfọ nna ebe ọ dị hapụ ọfọ ebe ọ dị onye ọbụla na-alụzi dibịa onye nọkọta ọmapụta n'iru akwụkwọ na-etu ọnụ na ya na-agwọ ọgwụ ị na-agwọ nke ị na-akọmọ mkpochie gị ọnụ na ife anyị ji abrag ndị ọzọ na-egosi kafasi wee na-agbago na ihe ha mepụtara na TikTok ka egosi ebe a na-alụ fom n'ọkwa nwa obere kemikal na-elu ọdụ 5 liters kemikal na-elu 5 liters ka aja ọsụ wụọ na the 10 na the chemical wee na-eko wee foam gide wee foam like 50 inches
the thing na-epuchuzi ejezie wee n'ebe ya ifu kafa nwa si eme ya na-emove ya. Ọ bụkwa na anyị mụtara ya n'ihi emixte with that chemical. Family gị na-emixte chemical a were ya na-alụ foam. Ifu na foam adaa n'afịa maka ọrụ nke iwu ka anyị bịa na-egbu ya. Ọ ife kwesịrị na-abra gị. O wee ebe mgbapụtara na Asaba gbafee na the shop mfu na akpụkpụ dịgasị ebe a na onye na-alụ ya afụ mechin onye a nọ n'elu mgba breki were ọkpa na-echigata si ya na oge na manufacture sim yes efugodu ka the guy na-alụ akpụkwụ ahụ alụ ya nwa ji aka ya alụ ya kpọbacha efu sample lụsi ezigbo akpụkwụ mana foreign souls good mana anyị na-eje China na-ege ya nyanwa na-alụkwu ya ebe a na-agbakwa aka ha na-eri nri. Imagine ebe ụmụ okorobịa nọ si na be anyị dị busy with ode ha enwere ihe a na-eje eme na import yibe nke ha onye ọbụla dị busy ribe nri onwe onye ya aba n'ime ọhịa ọhịa anyị kwesịrị na-abra gị with okorobịa dịka gị na-abra gị na-alụsịghị n'ogbuo na nka mbọsị ọbụla ebutelu gị ozu ịgbanye ya n'ọkụ na-abra gị na-alụsịghị egbuo na mmadụ na etu akwa n'ọka ọ bụrụ lesson ndị ife a ka ị na-akọgheri o eruo dịtị na a na-apịanye ndị mmadụ ụjọ na-arụ ma ịghọtara ụfọdụ asị Jizọs kwekwana ka ya nọgide n'ime Jizọs anwụọ anọmụ ihe ọ na-ekwu ọzọ ọ makwa na-asị ka a na-asịrị ya mana asị onye ọcha sịrị ya karịa mma karịa eziokwu a nke nwa gwara ya n'ihe niile na-egosi ya bụ ihe na-atụ ya ụjọ ihe na-atụ ụjọ ihe niile anyị ji eme example na-atụ ụjọ. Ije na Rivers State ha nwere ike were azụ ọ bụla azụ ka a tụrụ tụkwasị ya n'isi masquerade fa yirizie white ma ọ na-agba egwu azụ na-emere ego ka azụ ụfọdụ eme nke ọbọgwụ eweresịa ụmụ ife niile ya gosi mana eruo saịdị be anyị ni achọta isi egwu ya bụ efu ofu ezi ya eruo ebe a nke ahụ ọ dịghị ka ife ga-enogwu nkuchi egwu obi ọjọọ anya ma egosi good example. So now oruo na omenala ebe ahụ ụmụ saịdị a dịsị bad anyị amaala ike ka anyị tinye ya ọnụ maka anyị mana onye ekodo anyị n'onu mana eziokwu a ga-ekwu egwu ihe ndị ọcha jikọ anyị mma bụ na ha na-eme renovation anọkata renovate ha na-eme ife a na-akpọ upgrade ife na fon ibu n'aka anọkata ọgwa gị update ya na-anọzikwa ebe a na-agbago ka a na-agbago gị update fonu gị mgbe n'ebe data anya kama ya update fonu gị echu ya gị ka o yi echoku fonu gị iji n'aka nwere ike ọnọkata ọ na-anụ ọkụ ị na-awọnda na fonu gị anwebere ọ na-emenwu anya update ana iche ime update ọ bụrụ na ọ nọzi na version 8 ana gị nwa nọ na version 6 ị chọọ ka ị update ya to version 8 ọjụ ị ga-agbagogodu to 6 gbago 7 bifo gbagota 8 efu na onye ji enwe ya na ji onwe ya gị nwa na onweghị ji anyị nwa ji onwe anyị ebe anyị nọ na anyị achọ ime ihe ọfụọ embrace Jizọs ọbụla a na-akọrọ m why I cannot reject Jesus totally bụ na ama na religion changed that concept of Jesus mana ọ bụrụ na originally na inene life Jizọs ọ bụkwa nke anụnwa akọrọ esere mmadụ nke onye akọ na Bible na life onye a na-ekwu life ya bụ a simple life. Ọ bụrụ na ịmụta ibi a simple life gị na mmadụ ama na-ese ọ njakịrị na egwuregwu ka ya na-egwu mmadụ na ibi ya weta nke inwe nweta nke nwe don't condemn me unless mana nke a mme declaring na onye ọbụla fere na ya adịrọ mma i condemn ya na ọ dịrọ mma simple we move on. Abịa na ịkọlụ m na Jizọs na mmejebe n'igwe ma ọ na mmeje ọkụ mmụọ akọna rubbish isi m ka anyị bie ndụ Jizọs nnenenya na ndụ ya makwalụ mma. You get to go, they discriminate. It can be with anybody. Yes, it doesn't discriminate. On I know with India, man, I know with India of 12 apostles, yani na anjani na abresbo mad. Man, all conduct accommodate on your man. Man, and one claim Jesus ta. In a claim or do not be unequally yoked with unbelief. Or you would may believe. I'll be you. Now may believe Rembrandt Bruce on your jaw. I gave you queen me high name. You are one and get believe like you. Ọ bụ ya ọ bụla m kwetara na ya ka ị kweta mana ịbụ na afụzi m ka ma ọ bụ onye ọjọọ mana ọ mbọsị ọbụla ekwuru ebe o nwetara gị si face your own make I face my own
ikwetere like that wee na-akọjọ m mgbe ọbụla m mere ịkọjọ m ọdụrụ ọnụ mmanụ iwọchi ya my messages ana m ekwu na ụka ebutela anyị mbụ abụrọ nke na-agbaji aka ọ na-enye nsogbu usoro anyị ji akaba ụka na be anyị bifo onwe ya na ibi ya na-enwe okwu anyị na-emere onwe anyị anyị mkpọtụ adịrọ bife nụ mkpọtụ n'ụlọ ụka o siri ike ụlọ ụka so n'ebe na-ajụ oyi n'ala Igbo anyị bifo epụta efusi osisi akụrụ dị a bụ na ebe anyị dọ na n'ukwu osisi onwe activities enwere dị a ndị anọlụsịa ndị anọlụ anọsị onye ọbụla anọọla onwe ya ịghọtago ihe niile a na-aga onye ọbụla na wee ya ọ na-akụzi na-achọrọ ka enye onyinye ewee kanụ na a na-akụ egwu ebe anụ na ụka mgbe ụfọdụ ya ama na anị ya a na-eme mitin ma a na-aka ụka ya amadụ before ndị ala akpọrọ ndị onwe ha Pentikọstal ha nche niile bụ ndị ala take note before ha yiri ala wee bido ihe a na-ezuzu na ọ ha destroy that whole thing so wee mebie wee bụrụzie na ihe a na-arụ bụ ịtụkọ ndị mmadụ ego gwụrọ ọgwụ gwochisie enu na ala si na na-eme miracle anointing na si na ọsịrọ yiripụta na Facebook ndị a na-ezuzugharị so ha na-ezuzu ihe point ya out ụfọdụ amapụta na ị na-agba chọọchị mgba na ị na-eme nke onye kpọrọ chọọchị Pentikọstal ọ bụ chọọchị Pentikọstal abụrụ chọọchị ịjụọ nke ọsịgụnọ ministry ịjụọ nke ọsịgụnọ mission ịjụọ onye a na-akọgheri ya abụrụ chọọchị inwe anwa ruo ife dịka na Dubai a Muslim country mana ihe ije bụ ihe afụ na enwere Katọlik nwe Anglican ndị a o nwere nke a recognize that doesn't discriminate mụnwa bụ Anglican mana mba aka ụka na Katọlik ana m aba n'ime Katọlik nọ ebe a kabakwa ụka kacha ana m apụrụ onwe m o nwere ihe a ya eti mụ eje di ka nsi mazi na onwe nke a na-eme abalị agbanyụsi ọkụ asị gị na eluigwe n'ụwa na-emekọrịta anọkọta aka obel ụka abalị ọ nke ruru gị aka ije ọsọ gị na Anglican ije ọsọ gị na Katọlik ije ha wetachara colors anụ ihe anụnwa wetakwuru discipline weta ife anyị na-enwe bụrọ enwere ihe anyị na-enwe bụrọ apart from egwuregwu anyị na-egwu n'ama ma ọkwa ifene o nwekwa ụmụ ifefe tinyesi anyị ji nwee interest like Boy Scout, Girls Guide, Boys Brigade, Girls Brigade, Man OD, MOD, Man OWO. ema nwe ife a ụmụ voluntary organizations a pụtachalụ mgbe a eweli akpụtasịa mensis nso ma youth fellowship ka eweli abịatụ nso otichi anyị morals. If not, imagine ka life anyị ga-adị. So that era bịalụ nụ chọọchị bịalụ anyị nabatara ya fụkwa na anyị tekikwa advantage by most of ihe niile a na-ebe a kịta. Some of them participate chalụ n'ụfọdụ ihe n'ime ụlọ ụka but you didn't regret it then. All help shape to your life in a way. I don't nwekwa contact nwetagasị n'ụlọ ụka as a child ị na-enwetara na school because ịbịa na communities anyị enwere ike school gị dị iche na my own. Amaghị na aghọta na school gị dị iche na my own. Ana afịa bụrụ ebe anyị na-agbakọ. Afịa bụ a business place. Enwere ike mbupụtelu my mother ife gị wee bupụtelu your mother ya afụ briefly. Enwere ike mgbede a ga-agba bọọlụ ọ bụ nọ na school gị ka ịnụ ga-eje mgbe amụ eje na my school. So mana eluo n'ụlọ ụka anyị mụ na gị ga-aja amụ dị ya mụ na onye aja amụ mụ na anyị build chalụ si ebe a mara onwe anyị today anyị si ebe a build chasịa contact. So ụlọ ụka ahụ abụrụ right off. O nwere ihe ọma anyị nwetara n'ime ya. Ihe ọbụla ebe a n'ime ya ma ịfụa anything good n'ime ya ị ga-apụ. O nwere ndị bụ na ha kpatara ego taa bụ contact ha nwetara n'ime chọọchị. O nwere ndị n'obodo oyibo taa ọ chọọchị sendịrị ha obodo oyibo. Yes, e nwere ndị nweta scholarship ụlọ ụka sponsor ha pụọ. Apostle Gavia Chibụzọ OPM ọ bụrụ na ọkwa ụka ka ọ na-aka onye go ndị mmadụ scholarship help ụfọdụ na enwe ndị bụ n'ụlọ ụka ka ha si wee nweta ego ha ji wepụ. Chọọchị ka help members da na anyị nwa bụ ndị omenala. Chọọchị ka help many people for reason ha ga-eji wee na-eji ya. That's why na Ebuka Obi ji wee kwuo okwu na ọ chọrọ ije ebe ni ama m nke dị possible ma nke adịrọ possible.
most na ọ ga-eme 100 days na East ama na ọ bụ eziokwu ihe enyi m na ọ bụrụ eziokwu bụ ama m time factor ama m time ọ ga-eteki gị iji wee secure ana gbaa fence lụchasị anya sanfil ụfọdụ wụọ aja ka ọ dịtụrụ ihe kụọ gbamgbam mee ife a ka ndị mmadụ bịakwa na afụ accommodation fụsị ihe and ya nwa na-akwado ibubata chọọchị ya na East kịta Ebuka adịghị ready ịhapụ Lagos bịa nọ na East ọ dị possible o nwere nke na-adịrọ possible ọ kama nke East abụrụkwa n'obirikwe akakwa ahịa until o nwere ike finally mgbe o yekwuzi okwu na ya na final o nwere ike bụcha ebe 3, 6, 7 years from now obezizie finally meanwhile na ya na-asị development ibu na-atọ ụka ya ebe a nwere ife ọ ga-ewetakwa di ya one bụ na ebe ahụ efuru ọ na presence ya na-eje na one onwegodo one thing ịma na-eteke ewe nyanwa abụrụgo erinam figure na ana Igbo na some people nọ na ana Igbo anụ bụ afịa before mana ndị nọ na ịntanetị anụgo afịa more than ndị ne anọ ịntanetị na-elid many people na-eje ụka ya taa bụ n'ịntanetị ka a nọ mara ya ha maada ebe chọọchị ya dị na Lagos ha jeba for the first time na a na-efolu ya lọvụ onye abụ na afụrụ online ọ bụ na ifolu onye ka ị chọrọ ifolu ngwanụ ma kpọọ afọ onye ọ bụ o nwekwa ndị na-efolu Odumeje after Odumeje ọ ya nwa after ya nwe onwe ezi onye ọzọ as it stands now onye ka o ji ekwu onwe bụ onye na-akụ ya challenge onye ọbụla ga-ekuni kịta bụ onye jọsụ nọkatazie sị ka ya nwaba otu efuru ndị dibịa onye dibịa chọkwa ịchaịn akwa ọkụkọ bụ ụzọ seti ala ha trend ha na-amapụtazi kịta amarazie na dibịa ya wụọ ahụ na dibịa ya eyi akwa garala ọnụ na dibịa egotewu moto ọ mmadụ na seti dị trend Ebuka Obi wepụta vidio anyị wee ghọta na Ebuka Obi way back 2011 adịgo serious with ihe gbasara Jizọs way back 2011 2012 ọ dịgo ezigbote serious nke na ọ kụchara nwe egwu ọ kụchara egwu kụọ egwu ya na efe ya mgbe ọ ka gba French ka ọ wa kịta akwara gbara ya n'ihi Ebuka jekwanụ n'ọnwa na ị na-akakwa nka jekwanụ nwaanyị na-abụkwa iri na-abụkwa holi Jizọs na onwe ya mgbe ọ nọkwa hia ya na o nwekwa ihe o jikwa ụmụ nwaanyị na-abụ ichi mee research deeply Jizọs ji nwaanyị bụa ibe abụrụ njakịrị one o ji Mary nke Magdalene nya nwe ya number 1 is a Hukopian o ji Mary nwanne Lazarus ọ dị bụa Martha abụrụzie concubine side chick ịchọ ịmamụ ihe na-ekwu ọ bụ eziokwu put call to the highest echelon ya aghọta Jizọs nwe ụmụ ya ịchọ ịma na ọ mụtara nwa a na-akọgheri ije na France descendant ya nọ na France kpọọ ndị be anyị nọ na France ha sị na ha dị awe ịma na nna atụ asị mana ọ bụ ihe mere nke a nkwubi ekita na ụfọdụ n'ime na ama aghọtasị ya so Ebuka nwanne m ịnidikwa ovu ka a na-agbaghị pempụ na-ene gị anya na nwoke nwaanyị nọ nso na ndụ ya na-adị iche ebe na-akọkwa oge na ọ nọ Abuja nọrọ Lagos ebe a niile bụ agba n'ife Jos ife okwu na-eso akụkọ mana senior brother gị ana m agwa gị ya so ka anyị na-ekwu ọ bụ na ya nwa bubata ụlọ ụka ya ana niile dị na mpaghara ahụ kịta godoro na a na-etisighị ego n'ogbe ahụ maka na ndị mmadụ ga-abịa ebe a na gbara ebe a na alụba họteelụ a na-alụ ka alụ họteelụ alụ ọba ka a na-alụba ka a na-alụ chalet motel ndị ya kwụọ na ụmụ ndị ogbu ngwa ngwa kwam ha yipụ akwa agụrụ ya n'elu ayirikwa akwa na-apụ anyị aghọta ihe na-eme ihe niile a ga-etegicha place yotego onwezi ụmụazị be anyị dị chap ụfọdụ ya jee were godu sọnwe anya na-alụ kọndọm ama mi na-aghọta na ndị tichu a na-alụ ndị ụmụakọ ndị ọgwụ ndị nsukapụ ibe a niile maka na activities ya na anyị na-ekwukwu Holy Spirit anyị na-ekwukwu ihe niile the same time ọfa ncha bụ n'obodo na-alụ ọrụ so development ga-abịa ebe ahụ anyị gbaifu eziokwu anyị ga-ekwu yotago development ga-eje side ahụ adị maka na side ahụ ka ndị kidnapping aka nkụ
ma ya nwee nye gị assurance na ya eme ndị ahụ employ anyị ama ka o si ya eme ya Holy Spirit nke ikpeazụ ọrụ ya ụdị ọrụ Holy Spirit a na-alụ ma ọjọọ amụọ ndị born again na inekwa anya na the other side ndị Anambra ego onu wejere na nke Ebuka so ndụ eburu dị ego a mụ arịrị egbuo m ndị be anya ndị Anambra ga-enụ ntị o nwere onye na-akpọ Ifeyi Obi na-abụ gọọmenti were ya n'ọrụ onye abụ kọmishọna of ọkwa women na children na ụmụ kọmishọna mụ echetezi women development ka ọ gị unu ga-apati na nwu with that woman unu na-anya ụbọchị unu afụ unu eneghị nke m melụ unu ene nke ọ melụ anya ukwu dị n'ahụ na ada ekwe na amụghị unu eme women affairs thank you nwanne m St. Joe's Chikimbali ọmụnwa bụ efuru ebe nwaanyị na-aya ayọ wee na-achụ ya chụbịa maka odomanya na nke a bụ ayịyọ ka ọ chọrọ ịda ayọ a chụrụ nye ezigbo ọsọ na etu a nwaanyị a nọ unu ga-apati na nwu with nwaanyị a gọọmenti ga-enye nwa unu ofu ebe alụchakọni ya ebe enwere ike ide edebesi ụmụazị a nọrọ di ya alụọ skuulu n'ime ebe a yes ha teta ụla ha erie nri ericha nri ha agụba akwụkwọ di ya afụ na fọndụ unu na-etinye ebe a na-eji afụ maka teachers na ihe ụmụazị ya na-eri because it's assumed na ha lack parental care otu a ka gọọmenti si analụ some couples or some parents nwa ma ọ bụrụ na fa adịrọ capable of at least the parent nọ n'ebe ọbụla ọ nọ ọmalụ na nwa ya nọ ebe ọ bụrụ na every month ka ọ ga-eji na-afịa every month ending ọbịa anyị at space ọ nọkwa wit nwa ya ọpụbakwa so nwa ahụ nọrụzie n'ime ebe ahụ ọ na-agụ akwụkwọ na-edevelop sense ya na ụmụazị azụrụ n'ụdị ebe a pụta n'ihe dị iche ga-adị unu ga-eji nwa ego unu sponsor such thing na unu nọsi abroad nke na-aka ewute mbụ na ndị a na abroad kwesịrị ka ha na-eche echiche ọfụma ha da afọ ụdị ife a na-ekwu pati na anụ wit Ifeyi Obi na-abụ mee na ụdị ife a na ọ ga-ama mma ama na unu debesi ụdị ego a ụmụazị a na-akwụgharị n'ọpa iwe ka ụmụazị a na-akwụ nke pụta echi ọmaba aka na-akpọ echi ọṅụba mkpụrụ mmiri ọzọ gbaba akwụna mana a na-ekwu gọọmenti mana ego unu a zụrụ iji wee save souls. Michael Jackson kụrụ egwu ọsị heal the world make it a better place for you and for me and the entire human race. Yeah. Make it a better place for everybody. You will go the resources, you have the money, you can mobilize and effect a change. It mustn't be inside the church alone. I'm an a church melogi, Jesus melogi. Now Jesus asked Rogi Bujego no noka. Jesus make that you should heal the world. Make this place a better place for everybody. Do what you can. There are people who did the underprivileged or less privileged in our society. You people up. The Jew initiative move all day far. Yes, if any now humanity towards key develop ndị anụnwa for future. No ndị anụnwa ga-anọchi anya anyị when we are no more here. Yes, ọ bụ contribution gị. Church dị mma mana o nwe oge elu anyị use brain anyị. Ije na Ngokpala ahụ kịta ndị mmadụ alụbago hotels. Church ama condemn hotel because na church na-alụzi hotel. Mana ọ bụ ka anyị gwa onwe anyị eziokwu. Ọkwa anyị ma na church condemn hotel before. Ọkwa anyị ma church condemn bụ hotel. Anwa afụ nwoke na nwaanyị ka ha si na hotel apụta ọghọ ihe ọzọ. Ọ bụ na ha jere jee bie ndụ akwamiko ndụ na-asọ oyi. Taa unu bụ ndị church na-alụzi hotel unu amarago na ọ bụ ihe ọjọọ. Aka mma ka nne metụrụ gị aka ka ịfụ na most of the things church na-agwa gị bụ doctrine ha nwa ji aka ha tinye, and then you is indoctrinated. You don't believe in ihe niile a na-agwa gị. Most of these things has no meaning. Formally ọ bụrụ na ike ịchafụ n'isi bata n'ụlọ ụka achụpụ Katọlik ga-achụpụ. Ma today ọkwa nwaanyị bụzi pastọ mana Baịbụl ono sikwa nwaanyị ya mechie ọnụ n'ụlọ ụka ya ekwudu n'okwu.
onwe ajụjụ o ruo n'ụlọ ya jụọ di ya. Today nwaanyị na-anọzi n'ọlta na-epreach, ị ga-condemn the woman? You no go condemn am na ichefuona na nwaanyị na ọ na-afụ menzis ya. Mana ịkụzie kịta achọzi ofu scripture from New Testament tụọ so ọ contradict go nke ochie. Etu a ka mụnwa si agwa gị na emelenu emelana na ihe matalụ n'ụwa ebe Chukwu na ọ bụ humanity. Kedu ihe mmadụ one ka plant will smile on their faces? How many broken hearts ka imend wu? How many people ka reshape their future? If you can donate this money to church building, how much can you donate in human development? Church development and human development, which one is better? Ọkwa church bụ mmadụ na-aka ụka ebe ahụ. Ọ mmadụ na-abịa n'ụdị ahụ. Ka ị nwere opportunity gị nwa inwe itolo under your parents, ndị chepu your life, you will bụrụ somebody today. E nwere ndị a na-echepu nwere their life. Their parents are not there. They are roaming the streets. They are naked. They don't even have anything to eat. No shelter. No future. How much have you contributed to their well-being? Ka ị na-agwa m na America ebe ahụ ị nọ, na France, China, ebe niile ị nọ, ị na-agwa na ịma na-enwe such situation na be anyị. Efuba anyị nọ n'Igbo TV. Nke ịchọ njerigo ọ na nwaanyị achụbago, if not o nwe flyover mma rigo n'elu ya, ifụrụ na ndị mmadụ juru ebe a na-aya ahụ. Ọ dị n'Ọka, capital anyị is everywhere. People are suffering, people are hungry. O nwere anything not stop from ego niile mkpọrọ afa iweta nwo 50 million o zuru ịgbata ana, lụọ classrooms, lụọ something ebe a akpọta ụmụazị adebe ahịa. Gịnị ka ya na-eri? Ha na-ebute nri, ha na-eri nri nọrọ ebe a na-akụziri ha akwụkwọ. One, ụmụazị adịghị ndụ echipụta mara ihe a na-akpọ mkpụrụ mmiri, ha adịghị ndụ echipụta mara ihe a na-akpọ akwụna. Eti plasma tiri ha ezigbote screen na-agbagharị ha na otu a anyị si nọrọ mgbe a na-egosi my book of Bible stories. Anyị na-afụsị picture Adam na Eve, agwọ, asụrụ, apụl asị, Ken, Solomon, ndị anyị Joshua, Caleb, Moses, mmiri osimiri uhie na ya. Anyị dị busy na etu a ka esi debe ha na-echepu their life towards technology, tech, computer. Fa na-eme ya efu na nke pụta echi straight from there bank epikiri ya. Yes, bank safe na Nigeria nwesịrị ndị na-arụsịrị ha ọrụ nọ na be ha. Enwe ha na ka esi nwee shutdown or breakdown in their system or their communication. Ị mara ọrụ isi ya nọrị na ya self switch na-alụ ọrụ na bank ozugbo. We can raise those people. Your money can do it. Everything must not be church. And I'm not condemning you for donating to the church. You are not the first to do it, and you won't be the last. More people will donate. What matters is, at the end of the day, ego anụnwa Chukwu nyelụ ijikwa ya rụọ ọrụ mata anụ. Ị na-etinye ego ebe enwe accountability. Ka ọ chọọchị anyị a ga-apụta echi na Ngokpala echi na-arụ school. Agụ ekwe ya na ihe chọọchị anyị serafik water, serafik nka, serafik ihe niile a na-akpọ onwe nke inwochie na ya. Ebere ebe ahụ echi si nye gị mmiri for free. Mmiri ahụ ihe gị ego, kandụl ahụ ihe gị ego, ihe ọbụla ewepụtara ebe ihe gị, ebe ka ego ya na-enye chọọchị anyị akpa anyị. Ihe niile abụ nwata nwe anụ, nwata na-enwe anụ na ifene afịa na ịmago ọ na-aza afa gị. Mbọsị anyị ele ewu ahụ ihe ama na-ele ni ele egotere gị akara, gotere gị ibe abụ na irie ọgwụna ọkwa ego ị na-agbọrọ nri ewu sinsi na-amacha nọ nga inwe ya. Ọ bụ ka o si wee dị. Onye chọrọ idonate for church, fine, ọ dị okay, donate ya ife ọma. Ka Chukwu metụkwa gị aka n'obi etu ahụ isi ewepụta your money for church, si onye a na-ewepụtakwa ya for human development. Ịlụ ọbụla ana Igbo, ịsọpọtụ ka ebute ụlọ ụka na ana Igbo. Ife na ọ ga-eweta development, ọ ga-eweta development to what extent? Church adịghị eweta development o. Ka agbakwa onwe anyị eziokwu, church enweghị development ọ na-eweta. Development abụghị na restructure, ọ bụ anyị abụ development.
ọ bụ na-eche ịmụ ya bụ infrastructure jụọ ka ịmara ya bụ infrastructure ọ bụ a na-ebere arụ ụlọ ụka ya abụ infrastructure bifo eji ebunata ụlọ ụka n'ala Igbo anyị enwesigo ụlọ ụka o nwee vileji dị n'ala Igbo ya eje gba n'afọ ụlọ ụka less than 12 wibịa Ọkịja be anyị ụlọ ụka dị na ego bịa ọnụ ọ karịrị 1000 compound my father's house alone ụlọ ụka dị around ngwụbara gị akịta anyị nwe Redeemed Pillar of Fire n'aka nwee Grace opposite nwee Mountain of Fire side ya nwee gava watchman n'isi ebe a nwee nke nọkwa n'azụ o rijira 6 Deeper Life nọkwa ebe a ke n'ukwu ekpere ufuma dịkwa na kọna nya o rijira 10 gbara m okirikiri ife na-atụ n'ebe ụjọ oge a ndị agha mụekwa esu mmadụ ọkụ ebe a maka ndị Pillar of Fire wenie fire ha ndị Mountain of Fire wenie ndị nke watchman ịma watchman na ha wenie Grace wenie mmadụ ya atọkwa atọ ihe so ọ karịrị everywhere chọọchị here chọọchị ihe a niile anwa anything onwe ihe ọ na-contribute to the society iweta ego aje lụọ ife dịka hall a na-alụ event center ọ bụrụ na unu weta ego lụọ ụdị ihe a na o so n'ihe na-eweta development enwe event center many events a na-eteki place dị ya at least onwe ndị ga-abata ma na-enweghị ụdị ihe ebe a onwe ihe a chọrọ ime enye ebe a ụfọdụ ndị mmadụ ji celebration na maka a na-ejezi obodo ndị ọzọ jee mee ya ego kwesịrị ịbata n'obodo na inogo enter you got to go so make we dey reason enwere ike onwe onye ga-emove that initiative if you ebe ọ bụ na o si na angola we no go blame you cha we no go blame you na some of us enyere ego oriri ego ahụ eri ndị enekwasara anya na ha ga-edeliver ha riri the money ịmazi onye ị ga-echide so I no dey blame na cha ihe ọbụla unu na-eme taa ọ dị ya mebenụ ka o si dị unu mma ọ dị okay many people contribute towards that half ya as love of anwelu not because no Ebuka ha na-eme ya ka ma afa ndị Igbo ga-ada na-eme ya ka ọ bụrụ Igbo project ofuke nke a na-anatazi ana Igbo maka na ọ na-eme onyala na Lagos na ndị be anyị na-esi ebe a chọrọ Ebuka jebe na Lagos many people na-esi ebe a jebe Lagos nke nwaanyị nke nwee vitiligo ọkwaghị akpụ ya je Lagos nwoke si Abuja bịaba nwunye esi side ya ọkwara Lagos a ka ha mitiri kesisi ụfọdụ a na-ebute ebe a bụ ndị si ya n'Igbo eje so ọ bụrụ na ọ dị ya is presume na ọ ga-adịfa nso mana ịfụ mmadụ isi na Lagos gbaa moto na ya na-abịa ụka na Ngokpala na ọ na-eje Zion na o sikwere ike maka chika nna agwa gị o siri ike ifo ya kpochi chọpụ ya si na ya na-eje program n'ala Igbo na a na-eje Zion ọ ka mma na ọ dị na Lagos mana ebe ọ bụ na asị na ebute ya na ọ ya eweta many isi bunata ya na ọ dị mma bunataba nwanne m na baama nke a bụ nke gị ka ị na-ebunata onye nwekwa nke ọchị ibunata nya bunata nke ị na-eme ọhịa ikwetara na ya jisi ike nwanne anyị nwoke itinye n'ime ọsọ gị ịtụfu ka iyi ya tufuo ihe ọbụla ị mere ọ dị ya otu ọbụla isi chi ime mee ihe anyị nọ n'ala Igbo kịta bụ aka dị onye mma ya were hiri isi ụka can never go onwe ọbụla a na-amụta asef wants to go there ị na-asị ya jena dị ọ dị ya ka o nwere ị na-ediprive ya o jegide ruo di ya ọ ya afụkwa ndị dịka ya fụ ndị ọ ga-eme admire because na anyị refuse ịkpa nke anyị ka o nwere ihe anyị menwu anyị just no reformation onwe ihe a na-reform onwe nke a na-adị onye nwe tụkwasịrị obi oji ime omume ya agbagharị na-asị onye amelụdị omume ọ bụrụ na enwe any change anyị na-eweta in that our route anyị na-anachiga many people are willing to die in that church many people are willing to donate all their life savings there
Many people are willing to end up there without remorse, without regret. They are fine. Half ya no ko wa hasi we debe ha. Anyị nwa bụ ndị Igbo ka anyị wenatakwa n'aka na ụfọdụ ife anyị na-eme. Some policies anyị mere mgbe a bụ as a result of the kind of lifestyle dị mgbe a. Each time I speak, I tell you more about our archaic life. We mentioned before. Restrictions to curb menace. Restrictions some policies enact. All can were instill of fear into the minds of the people and to control them. No bona. Igwa mmadụ na-aga eme ostracize. Onye ahụ na-ati overboard. Ọ bụrụ na mmadụ ama na-aga banish ya banish. Na iwu ode ha. People can do and undo. Nya na-akpa agwa ka ọ na onwero. And there was a time we don't have police. Kita ị ga-eji DSS, ị ga-eji police chụgharịba mmadụ. What about those days oge anyị na-enwere police? What do we do? Anyị na-resort kwa to ụmụ okorobịa a na-use wee arụ ọrụ. Ndị a na-asa abụkwa ka police, mana ọ na ha na-esi na nke igwe wee na-apụta. So ihe ọbụla mere na-agbajebe na nke igwe. Elue eweta the report, igwe send their warriors. So those warriors bụ ndị ga-abịa pool ogu kpụtaghị dia. You know, before the entire community amaghị ikpe dia. Amaghị ikpe ahụ ọ bụrụ na fine eweta onwe nke a ga-anaghị ewu. Onwe nke a ga-apịa gị ịtalị. Onwe nke a ga-analụ gị anị gị. Onwe nke ị ga-eme achụpụ gị achụpụ. O nwekwana nke ị ga-eme nie gị na ndụ. Maka ọ dị igwe, the king nwere the final say. O zuola igwe na a ga-enye ndị a kwuo si gwuo ha na unie ha ncha niile. Egwu a na wee awụọ ha mmiri ọkụ nke aha gaa. E mere ya n'ala Igbo before. Mana chi na-efozi ke gọọmenti bịa take over. O nwere ụfọdụ ife anyị ga-afụzi anyị eme enye over. Ụfọdụ ihe anyị anọrọ anyị kpaa anya si kachapụ nke a kachapụ ya. Mana anyị jidere ya aka iwu emere since time immemorial ọ dị ruo taa. Kedu sense o meke? Ndị anyị fụ gbachara n'ụlọ ụka ụfọdụ bụ ndị proscribe. Ife agwa gị bụ pure ka agwa gị. Some of these pastors efu today gaa na community vice pụta efu na proscribe ofa nya na family fa. This proscription adịgo since their great grandfathers. Na fa bụ osu outcasts. Fa bụ outcasts. Which means they are not eligible or qualified to participate in some certain things. There are places that are forbidden from participating in or appearing in. Honestly, Jesus emenye accept oje ebe a fukwo ndị kwete na anyị chaba ofu na onwero ka anyị mebe ya iwesi apụta. Onye apụta nụ bịa ebe a na-echetari everyday n'ozu. Onye abịa ebe a ga na-echetari everyday n'ohu ka ọ bụ na ọ kwesị ikwu okwu. Ifugo ife ụfọdụ ji wesị ka ha nọlụ di ya. Igwe gwazie ndị a na-eme omenala na unu dị n'aka unu esika wenata na aka na chi efogo ha sị mba. And I'm still putting it to you ebe ọ bụla ị nọ na-ege ihe na-ekwu this moment ịchọ ịkọ through this party. Jee nye ya igwe bụ unu. Kọmishọna bụ unu amụ ife ọsọrọ ya bụ n'obodo unu gwa ya na mụnwa bụ n'owu Igbo kwụsị. Na ọ bụkwa from my own experience what osu mean. What osu means. Na ya ọfụma na onwere ike n'osu ka ọ bụ. Anambra ka nsi na ya pụta. Esi m n'ihi ala local government pụta bụrụ onye Ọkịja. Abụ m nwa afọ. Nna m bụ Ogbuefi na be anyị. Now, osu mmalụ na any day lala any girl bụ osu nke nwa bụrụ osu. Ị nala osu ife o ji n'aka rie ibrugo osu. Gị na osu dọnọkọ n'oche kpakọ nkata ibrugo osu. Gị na osu enwe anything gị na ya na-akpa. O weta nye gị rie ọ dịrọ possible. Ihe anapụdị ihe o ji a na-eze fa ka na-eze gịnị. Mana today enwere ike n'ụlọ ụka ebe ị na-eje ụka onye anyị na-egoriri nsọ nwere ike ọ bụrụ osu ka ọ bụ. Those girls ịlago ma ndị bute na hotel ma hookupians ma ndị gị na ama skuulu go ebe a enwere ike ịla n'ofu ịmarọ so automatically ịbụrụ gị osu. Ana onwe anything ị ga-agbagata ya. Ọ bụ na anyị ga-akpọ onye ọbụla rara osu ọ ya akpọ gị ọkụ chie gị unyi
te ule iburu gị ya. So before ị na-ekpogho ọrụ na-akọrọ beach ịmago na-emix go up anything emego ị na-eme transactions every day. Onye a na-eme POS iji enyere gị ego mgbe ụfọdụ o ji gị n'onu mmadụ ebinye gị ego transport this that o nwere ike onye agba osu iche njigo iburu gị osu mana ị marọ epụtatụrụ na-eklem ya ka o jide mkpa na chi na-efo anya na-echenji ụfọdụ ife. That's why I can no longer fight the church. Church has contributed towards human development. Even messages a na-enye n'ụlọ ụka ahụ change go minds ndị mmadụ, change their perception. Ụfọdụ decide na fama akpazi nsi today, ụfọdụ decide na fama na-emezi backbiting, ụfọdụ decide against so many ills but that na ewepụ ife a na fa ga-anọ deep, neck deep into those things. That's why I cannot write it off entirely. When they were burning the Bible, I wasn't in support. So no, Rapia, we can still teach from it. If I'm actually able, so that we can grow, can move from the level I know by into another level. Mana ọ bụkwara na ọka ibuzi nya n'isi na ngwa gị na ọ bụ eziokwu. Mgbe n'ime akwụkwọ a ife nga ewalụ bụ nke dị mkpa, nke ga-help anyị. Ebe na-agwa m akụkọ edejelu ndị Corinthians. I'm not from Corinthians. Enwere m any business with it. Mana nje na Corinthians a fụ ebe o kwuru ife bara uru nwere ya. N'ime nwanne gị ihe ọjọọ na one day na that thing will return to you. Aga m ewere nke a. At least o nwere reference. Jee na-ederi ebe a. Ije ebe a jee gụrụ ya. Akwụkwọ Bible bụ book akwụkwọ ka ọ bụ. It's na nke a word of nkọgheri. Word of God, nke a Chinua Achebe debụkwa word of God. Na ọ bụ nkọgheri ka ọ na-akọgheri di ya. Ihe ọ bụla ya inspiration. As long as ede ede, don't write it off. Film Nigeria, Nollywood o teach go kwa many lessons even though na condemn kwa ebe a ka ị ga-ejekwa imurokwu ihe for na some families did together ta bụ ihe a na-eneta na film. If it wasn't documented or acted, some people ga na-eko na some uncles for that na side ha grudges eju ha arụ o cheta ihe senior brother ya mere ya before nwa o ye na ụmụ ya anya mana okekwa je church e preach ya say let all things pass away, let everything become new. Do not hold grudges. Ogotia enwekwara ike obi adịkwa ya ma ọ na-eche ụmụazị ọgụpụta ego kwụọrọ ụgwọ akwụkwọ. Mana eziokwu na ị na-agati na-asị in the book of Galatians, amama Galatia ka amama ebe o si na amama ebe ọ dị. Ọ bụrụ to go by that, inye the book of Okijerians. Njebe na book ndị Ọkịja. Aga nke dejere ibe mma na mbịa nwelu nke dị m mkpa. Nwelu nke mma na ọbara uru nwere ya. Na taa anụwachi efugo na ife anyị kwesịrị ide enegala anya bụ ife ga-eweta growth na ndụ anyị. Ọ bụrụ na otu Ebuka na-ekwu na ya ga-ebunata ụlọ ụka ya na Ngokpala, o wee bụrụ na ije ebe a kịta onye ọbụla kpata nwere ego taa na ọchịchị Tinubu a wee sị na ya na-ejelu họteelụ ebe a jekwa maka ya na akwụkwọ na họteelụ ọ ya arụ ebe a na onwe ihe ga-eme na ọma eme more than 20 people employ 20 people emere employ na-alụ di ya list ha ga na-akwụ ha bụ 30,000 a na-akwụ onye a. Ọ bụrụ na onye a na ebe a onye a nwere ike ọ na-akwụgharịgidekwa ọnwa agwụ onwe ihe o mepụtara na o ji ete nkobo ọ na-alaghị eri di na-enwere isi n'ọdụ. Onye a o wetego development na ndụ onye at least na hotel a this guy na-alụ kịta o nwere ụdị ndị ọ na-afụ ụfọdụ na-enye ya tip ọ na-afụ ndị si obodo oyibo nata obodo oyibo agụbịa loyalty yourself to a certain client nwere ike ime onye a dị interested nụrụ ya anụrụ ma ọ kpọrọ ya kpọpụ ya ahịa kpọji ya to a better place. Ọ ihe ọma ka ọ ihe ọma esi otu a na-enwe ya. So anyị nọ ka ndị be anyị malụ na ọ bụ ọkwa na Ebuka butere chọọchị echikwe ngị nwa agbapụkwa ka ibute chọọchị nke agbapụ anyị achọghị chọọchị. Enwere many things anyị need n'ala Igbo na-afịa anyị arụ. Enwere many things. First of all, ọnụwa bụ ndị nọ n'obodo oyibo bụ ndị kwesịrị move campaign, move amount of serious campaign online in all the social media platforms. Our governors and our political leaders can sit here up can deal with insecurity. The insecurity abi febo na I succeed in development abata na Igbo.
ọ ndị obodo oyibo ga-emenwu ya. Ndị nọ n'ụlọ cannot achieve it. Governors no send you. Mana ụnụ nwa bụ ndị nọ in diaspora puchuo for nne ga-adị oke. Ọnụ ga-emenwu ya. Ndị na-abụrọ chọọchị. O nwere ife unu ga-contribute more n'ala Igbo. Thank God unu ji that money. I love the fact na Chukwu nyere unu ego aka unu rapụ inye excuse echi. So ala Igbo na-ada ma unu contribute more because you couldn't save our children. You couldn't save our society with the money God has given to you. Rather, you chose to send that money into church building instead of building and saving our own communities. If I can talk, thank you very much for all your efforts so far, even the money you have donated. Abuna nka side a na-eme ọkwa ihe ọma na a part of an Igbo developed through Ebuka Obi champion here. I work with more people that can champion other things in different sectors. Oh yeah, mama. Yes, somebody like Obi Kubana and the rest of them found a serious role to play because to whom much is given, much is expected. Don't think that you made this money or this fame by your power. There are millions of people in Igbo land who are more intelligent and more powerful than you, but they are not known. You are given this thing, can use it positively, which anya krobide fian. See donated towards human, develop human beings na Igbo anya. Human capital development, or if I need it now, can develop the minds of these people. Hana suffer seriously, had the mentally deranged, had the mentally sick, nabany, and a quoque, Gaman on any quoque and a radide. It was a quoque, on a no pussy can there's an adron on, before the body go later from morning till night. One mother. Manini na bundebona, if a classmate, Yagwana, the very brilliant. As far as all my boy at school, Guinea mezi, millions of youths na buy pass you now, but you can't get to them in or far, and you are scared of the insecurity in an Igbo. You can't come, you can't get to them. So I can say now, the one a groom, how hane tonite habro menas nyelobodo. Ana chuminaga. Echi ifo onye ga-ekunikita anyị a na-eje n'ụlọ ụka anyị ejide ha n'ụzọ afọ eme na nke mbaka na agbagide ndị mmadụ na na-eje adoration agbagidelu ndị mmadụ gbagide otu a ka esi agba week in and week out ebido n'ụbọdị akụkọ a na nke a na aka ife ga-efe ọmadị ma ndị na-agba ya ụkwụ ụmụazị be anyị mana orientation enye ha. So if you want to put this thing to an end, afọ na ndị nke a na-ekunite ụmụazị ya dị 6 years 7 years 8 years a na-akpa apụ na street na ya ayọ ebido ebe a invest ya n'isifa efu na efezie ndị nke out na the next one na-abịa bụ ndị nwere something to offer. Efu na criminality ana ụmụazị amalụ essence of life. Man, life the precious. You have no right to take anybody's life. Hana for the whole things. We need to employ them. Faga is self-sufficient with the education. And you have proper education in Nigeria. The way out today with technology. Oh, one until I got to attend the China, no, you say, who go for 6 months. Have you Mazia training? Hana can they train and equip? What do you need? Cable mother, who need the data, who need the laptop, who need the ego get you go to sell some tools, so get you an all yana get Yaloba moto. I for one guy, even an iron welder, lower something, they move here, movable thing, no butaya boni go funazo, T battery na bodia. I'm an engineer of engineer generator, engine motorcycle, I'm an engineer use. Which no ya where tools kita dey available to ya one. All luchi ya kita na or wear some pepper machine, some pepper of my one pot, the smooth on your paint, on your abona loptakwa. Onye na-enwere ego keke ogronkia. Onu ga-emenwu mepebu ode fa ụmụazị a na-eme ya. Ọ bụ na keke enwe nke ha na-arụpụta n'aka ha, ọgba chipa, iron dị ebe a. They can manufacture it. A na-ele ya na local distinct na. Gwa ejinesi na China na-ebubata keke. Gịnị dị na keke? Oji agara dị ọnụ ọ na-agala. Ọnụ nwa bụ ndị n'obodo Igbo na-afọ all these things. Ọ na-adị blind. You can float organization nwere ike ime ya. Man, ebe ị ga-float your money bụ n'ime ụlọ ụka gosi n'inwe ihe. There you are, nwee ihe ma. You don't have sense. Ọ bụ ọkwa mkpali ka na-akpali but ịdị n'anya deeply into ife na-agwa gị. Efu na mmadụ neediri technology more than they need church now.
teknọlọji bụ the only thing nwere ike sustain ndị mama anyị na ụmụazị a mmalị ya na-ekwu agụụ ana n'ala Igbo ndị mama anyị a eribe nri. Ọ bụ na ọgwụ akọnọbịa bịa rụọ asị na onwere one giant mighty hospital ndị Amerịka bụ ndị diaspora bịa rụọ na iche ebe a efuke ọ kwefuru nke dem ke nwaanyị a nọrọ ifite nje na nke kwefuru dị ụlọ ụka ụlọ ọgwụ a. We need these things na nya bụrụ ihe unu mee anyị ma na-eche UNICEF na-eche ndị a nya bụrụ nke unu mee. Ofu dị na Anambra, ofu dị n'Enugu, nke a dị ebe a na-esie na Ebuka abụọ ya abịa. O nwere Seraphic Hospital, o nwere Seraphic Hotel, o nwere Seraphic Water, o nwere ofu onye. Ngịnị ka unu nwa mere as collectively? Anyị gbana ego abụ ego unu ka o ji eme ihe niile mana afọ ya na ọya nwụ ya ka ezi nke unu debe ka ọ dị n'afọ unu. UK branch, American branch, ndị America ifele ọ na-eme unu, ifele ọ na-emekwa unu. You guys are shameless. I'm sorry but I have to tell you the truth. You guys are shameless. America number one. Ka ihe unu mụtara di ya ka ọ bụ nnọọ na-akọ America. Unu nwa kwesịrị take initiative. Abịa n'ala Igbo a na-afụ aka unu. Ekwesịrị abịa n'ala Igbo a na-afụ aka unu. Ọ bụrụ ife unu nwa weta ama ụlọ ọgwụ asị no American hospital. Onye ndị ejekwa afọ unu ndị Igbo in diaspora, ụmụada in diaspora, afọ na adịsị adị a anyị afọ ihe unu na-eme ka anyị kwụsịzi ịda ata afụfụ a na ọgwụ adịrọ. Unu esi America na-ebubatala anyị ọgwụ ama na-eruo n'ụlọ ụka ụnụ n'ụlọ ọgwụ ụnụ na ọya nana ọgwụ adịrọ hia. Ụmụ ọgwụ dị ebe a. There is no medication. Even na Asọrọ ọkụkọ Buhari gwara ya na klinik na ọgwụ adịrọ. Ọgwụ ọbụla efuru ebe ego ya n'ọnụ ọgwụ a nọkwa na-enegụ gị nwa ọya na-enegụ ọya ada ọya nkịta dị ọ bụ na nje bụrụ jam bụrụ ihe ọbụla efuru gị bakteria ị na-aṅụ ọgwụ na-ekiri gị ekiri ọma. You are just wasting your time. Na ọbịago bụ na ọbịago gị na ya nọrọ hia. Mana ụnụ nwapụ ndị nọ ebe ahụ ebe ọgwụ bụ quality ọgwụ ụna na-eweta ọgwụ unu nwaziri onwe unu ego unu na-esendị. A ga-enwe ezigbo hospitals dị nwe doctors amanasị ka ha naba obodo oyibo. Ha dị comfortable nọ n'ebe a na etu ọbụla kesi ya si dị na agba na ebe a na a ga-eji with it. Ọ bụ ambulance ya ka ejekọta afụ ambulance donated by ndị dị ona mara na unu kwadoro akwado. Ọ bụrụ ihe unu donetiri unu emenwughị ya. Apụtakwa echi afụkwa na ndị nke a anyị tiri 20 million akụ aka. Ihe niile a nonsense. Ihe niile a to me bụ rubbish. Ọ bụkwa na God ahụ maka chi ọ bụ na-enwe God anywhere ihe a ka ọ ga-agwa gị. God doesn't need this thing in him. Onye idiri ya nyanwa kele ụwa ka ị ga ebe a ihe ọ chọrọ ka ime ebe a a better place. Ịnọzitego ka ụmụazị a rie nri n'isi. Let them feed. For a while na-agaba charity. That was because na ego adịrọ m n'aka. Ego dịkwa m n'aka na ihe abụọ nwa ọgwụgwụ na I'll visit them. Those old mothers I nwere who will wipe their tears. Some of them has no kids anymore. Their kids died. You chose to take your money to ebe orimili ilo na Naija na-agbanye mmiri. Asọrọkwa nga ewegana mana ana m agwa gị atụ ili nwe enyi si eto ele nga ọka. There are places we need to invest in if we want to see a better tomorrow. We are crying of insecurity. Ịma na ndị nke a na-etonite ebe ka ha ya miọkwa na Igbo. Ha na-afụ afụ na ọdị lucrative na iburu mmadụ kịta na akwụọra nsọ mejide ego. So ndị nke a na-ekunikwe na-afịa. They will still continue tomorrow. So if na ọ ya emesịbụrụ tradition. But if you want to stop it, ọ ndị kịta ka ị ga-eji. Dozie awọdị amakwa m ị na-ekwu. Amami na ọtana. Ọ bụ ya bịa na anyị bụ ndị branch nke anyị wetara 15 million, anyị wetara 20 something million, anyị wetara 30 million, million. Unu nwechiri ụdị ego a na Igbo adị ona. Kedu onye unu na-achọ ka o dozie? Ọ Hope Uzodimma ga-edozi ya n'Igbo ka Soludo ga-edozi ya n'Igbo. Kedu onye unu furu ga-edozi ya n'Igbo? So onwe anyị tiri ụmụ unu pasta nothing ka unu ya contribute to the growth of an Igbo. Onwe anyị tiri unu nwe to offer. Ife na ọrụ oyibo unu jere ghọrọ ahịa is useless. Ebe ọ bụ na ifili ebe ihe wejegoro ego bụ sọrọ ụnụ ụka inekwu the formation of ụnụ ụka ifu that na
I had a full much from there. And in this present day, I know. When I need good to from government, nke from religion. The way forward today bụ technology. Obodo niile na survive today bụ technology aka aja survive. China na-abazi mba today, obodo a na-echek. Technology. 30 years ago, China enwe ọnụ. Enwe ebe agụnyelụ ha. Mana today, ha sokwuzi aircraft ha na-arụ. Bridge niile makasị ha nwa na-arụ. They don't need you to build. Ihe niile a na-use electronics, cell phone, TV, ife niile fa nwa na-arụ ya today. Ha esonyego. Ha na America na-adozi nkwụkwa. Ha ji religion wee build. COVID mechara na ka o si mee na be ha ọkwa ha akwụkwa no checking. Some countries na-echeki kwa. Mana inene ndị nke ji technology biri, they are not checking. Ha nọ na manufacture. Ụmụ ha na-afụ mmụọ na develop their mind, esi na ụmụazị na-egrum ha. Ọkwa Baịbụl ahụ ibu n'aka si gị zụlite nwata n'ụzọ ọ ga-aga n'oto na ọ ma apụnwu n'ime. Iche na ịzụlite nwata bụ ịzụ ya n'ime Baịbụl. Mba. Ngwa ndị akwa anyị nwa ka azụrụ n'ime Baịbụl n'enu be anyị ka ọ dị. Anyị nwa azụrụ na Baịbụl n'enu ka ọ dị. Efu na ọ bụ katikizm ka eji eme ya, nwa mepere ịgwa m onye kere Chineke nke kere n'igwe na ana kere, ọ bụ ya bụ the way to go na-abụ technology. Onye abụ the way kịta. The only way out, technology. Catch them young. Invest on these children. Invest on the youth now. These are the people that will change the story of ndị Igbo. After the war, ndị changing story ndị Igbo bụ the youths. Yes, ọ bụrụ ndị agadi ike gwugoro then. All the youths. Agụ ha na-agụ ha na-akụ hustle. All youth ga-achị nwa akpọ ụkwụ si mkpọ naba aba agana. Agadi ya emeni. Osi ọka okwuru na-agbago Enugu, osi Enugu ọ na-agbago etu a. For 3 days, eji ọkpa esu ya. Ị ga-eji ọkpa si Benin